Yes, you are highly welcome. You are highly welcome. Once a senator, always a senator, and still remains our senator. Our one and only. The senator may represent Igbo. Even as a voice. Yeah. Yes. Yeah.
In the mighty name of Jesus Christ. In the miraculous name of our Lord Jesus Christ of Nazareth. Everyone na Chineke anyị papa anyị nke dị mma. Ọmalịcha Chineke nna nke na-eme naanị ọmalịcha ihe. Ugwu nke a na-arị atụ egwu amama amasị amasị ka ịbụ. Nna anyị na-ekenye gị anyị na-aja gị mma. N'ihi na ịbụ chi nke kwesịrị ntụkwasị obi. Anyị na-emere ọnụ anyị niile na-asị ka ekele niile ka mbụ elu niile ka ọdịdị mma niile. Ibere n'isi a na-abụchasị ya nke ga-eji ebi n'aha Jizọs. Na ọhụrụ agbakọ onwe the Idemili South Local Government Area. Chineke nna ka anyị na our amiable Senator Victor Umeh OFR Ohamadike Ndigbo nwee interactive session. Nna anyị were ọnwụka nke a wee hafee n'aka nsọ n'ihi na anyị mana ihe ọbụla nke ahụ nyere n'aka nsọ na-adịghị eri mpere. Nna anyị wee na-asị ka ide were kasị ọnọdụ n'etiti anyị Chineke nna ka atụmatụ niile nke ụbọchị nke tata Chineke nna bụrụ ihe Chineke nna nke ga-eme ka nna anyị bụ Senator Victor Umeh ya back to the 10th Senate n'aha Jizọs. Na-aga n'ike na ebube gị mere onwe gị aha ụbọchị niile nke anyị ga-enwe n'ụzọ tụnadị nke anyị na-amapụ okwu anyị na-asị ka ọbara Jizọs Kraịst destroy ya ha niile n'aha Jizọs. Ya dịrị eze bụ na-emere onwe gị aha nna n'ọgbọgbọ nke tata ka anyị na-asị n'ikpeazụ ka aha nsọbụrụ ihe a na-aja mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ekpuchi ọnọdụ anya n'ime ọbara Jizọs Kraịst of Nazareth n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'afọ nna na nwa na mmụọ nsọ. Amen. APGA distinguished Senator Ohamadike Ndigbo carry here online working Chike of Igbo. Although we West no Ohamadike Ndigbo. Ohamadike. Idemili South, well, that's one. Hello, Senator people. I'm only a people, make correct. Oh, man, I'm a people. But you don't have the story like I did. Because you can't be in the family. I'm very when I saw the twice we were not a family. Idemili South. All the group of them I know. Because they never do those things. Now, I think I can say, one day we'll go out of one. I never go to one day. Don't defend you. I will support for one day worker. $100. I will support for people. Thank you.
Thank you very much. Thank you, brother. Ohamadike, apa pun dia nak berisi, ciri dia berjuang. Untuk pun nak berisi. Jauh pun nak berisi. Amu macam nama. Yang macam 50,000 naira. Orang semua mana. Baru begini. Dr. Ohamadike, Idemili South Local Government area. When I don't know why I'm not, I'm poor girl of that labor. Now, what would not that say for that? Well, it's living. What somehow I'm gathering. Ohamadike the labor. Keep away, Nana. Ohamadike no. Because one of our two made 100,000 APGA, APGA, you want my friend who wanted to welcome you 200,000 naira. Thank you very much. Idemili South Ojoto, Idemili South. Aku mau terima napa di Idemili South ini di APGA. Wes kaya napa tangan apa ini? Idemili South bukan pergi kau. So, I kaya pakai no. Makanan, semua yang ada makanan nanti Idemili South berkota. Kata kalau tahu bukan yang kita perlu. Maka ada mah. Aku mungkin afihan deh. Orang nak Ohamadike. Mana Ukwuata kau? Today, aku masuk di Idemili South. We are once in Anambra State, not the entire Igbo race and Nigeria. So, Tata, never went to do before. Nothing more than the so not see a lawyer get off. But we start a lawyer in Idemili South. All known Idemili South. Or you have to Lulu. So, because Ohamadike said no. You are very welcome in Idemili South. God bless you, sir. The most distinguished, Idemili South. People in the world, apa Ohamadike, you are the one. Aku Ohamadike punya anak orang bawa anak halu. Mana orang bawa anak halu. Ini mau kerja ni, semua orang bawa. Aku tu lah anak halu. Akan banyak tu, nak berapa? Nak berapa tu? Okey. Ai, Idemili South, nampak dia. Okey, orang aku. Macam ni, okey saya mana? Ai ini apa support. Hai tu. SEN, APGA, Ojoto, Idemili South under Local Government. Itu juga, Ohamadike boleh. Great praise. More, ada video. Because masalah
onye ya ga mee tupu ahụ ọnụ owu na mmetụrụ gị ahụ ọkụ abụ nnukwu ihe ka anyị nwere idemisa ụmụnne amaghị m eme politiks ibe m na-eme bụ gịnị ikwu okwu ọgbụ etu o si ka ahụ kedu ome anya ọ bụrụ na e na-enwe nsọpụrụ n'Afrịka ka anyị alịtị n'ala Igbo Ohamadike APGA ọ bụrụ ife niile anyị na-ekwuli okwu ka anyị gwa n'onwe anyị eziokwu biko yi ọ lakọta eziokwu ahụra gịnị kọma ezinụlọ nke obodo udo adịrọ ahụ ka anyị nọ tata na-agụ national anthem ọ bụrụ na ọ bụrụ nnukwu nwoke a anyị ama na ebe ọnwa ka si Africa si nwee nsogbu atịalịrị ya kedu ebe Ohamadike nọ kedu ebe ike ihe ọbụla by the time o kwuru megide pụọ osi AIP si Channel yata na rai ndị otu Igbo banye Ọka na ABS Radio gịnị ndị Afrịka gọvanọ ihe ọma ebe dị na-ejelụkwa ka ị chọbụrụ na ọpụta bụ na ọnwa interest a na-asị anyị atọrọ Ohamadike na ọ bụrụ gochi ya ma 10 years kama ekwesị na-ekwu dị okwu a oge ju na oke ihe fakshọn mere ebe a Ohamadike ụlọ ekiri n'ife ọ Mefestus Okoye achaja esisi nọ ya jide nwoke dọsa gịnị mesịa ju na oke ihe fakshọn ịchọ oge ọbụla a na-ahụ okirikiri ọ nwere ebe mmadụ egwu n'ebe a mana ọ nwere obere ibe mmemetụ aka maka ụlọ cheki ya ma ndị na-ekwu na fa ya atọ ma ndị ka na-alọ nlọ ịzọ ma ndị pụtagoro si wepụ any personal issue aside ife a na-ekwu bụ ozu ka eme o nwere ebe ọ na-ala ya na ndị a ka na-alọ nlọ ọga na-ekwu afa na apụta Senate abụrụ egwu nwayọ Senate abụrụ ebe ya nwere na aka ebe gịnị enye gị ọdịl ị nwere ike ịnọchite ya Senate President na-eji mọnifa na anyị onye aka elu ọ na-echetara onye mmadụ ọtụfu elu mana ụdị mmadụ Ohamadike na ọdịdị ọdọ kwụsị maka ofu okwu Senate President na-anọ na nsọ so ụdị ihe na-asị biko anyị abịaghị okwu Ohamadike na asị na abịa mmadụ eme gịnị na-ele oge nna m nọ ndụ bifo ihu ahụ eze okpoko the blessed memory ọ bụ ọnwa na-esi ugbo ihe ejekwa ọyi nwoke nwa nwoke ọ bụ ọsị ihe ejekwa ọrụ nwatakịrị ya Ohamadike na mmechi ndị echi igwe eme nụrụ n'efe abụọ a na-adị ayị ayị ọdekọ onye gide nsogbu bịa gwazi Ohamadike ekwute nsogbu kpokwu ọsị na nsogbu ọdị ọ ya abịa so ndị Idemili South biko nke a bụ politiks nọ ikwu eziokwu ezi feside o nwere oge bifọ sekọnd oge a na-ekwado sekọnd tenye obi ala o nwere ka ifeside onye isi jebere Amerịka a na-atụ Ohamadike ma agwa afọ mana ndị nọ onye isi nso very close na-akpọ m na fon nri supesi ya ekwodo bụ ife adị the president from si agha tolu ndịta bamba ọsị ndị bamba chọkwa ọga gị si udo adịkọ ọsị chọkwa ọga gị enyi dị ọga na Amerịka nke taa nke echi Ohamadike ọbụla eziokwu na enyi dị na Amerịka ya bịaba doo na ife na-eme ka aba ala n'ute America goes in another government DG campaign. The rest is history. People work with I'm not taking on about if they do I did to you. If I know any number, oh yes, I can provide to your man. Now, let's start taking that one. Because I am going to say I was my God, but what you do,
Ibe na-eme a na-eme na nnukwu oge rana gụnyere maka Senator Igbo n'owu naghị ha n'ụlọ ebudebe ọjị debe a bụ 16 ya bụ na agha akị akị ụmụ ezinye mmiri ego n'ụlọ ọ ga-adịrị ụlọ ma ọ ga-abara ndị were ndị ọjọọ eme ihe dị na kwezi my man. Aga Igbo ekpọrọ ọjọọ aka Ohamadike Ndigbo ọjọọ na gọvanọ bụ ọ ga-adịrị ma anyị bụkwana na ife ndị na-efe bụ Igbo mana ọ ga-agarị ọfụma ọjọọ ma ọjọọ ndụ ị ga-adị ogologo na ị ga-enwe ahụike anyị nwere onwe anyị n'ebe a kesi iwe nwe ịnwe ahụike ọba anyị na-aga ọbụla ebe ọ bụla ị na-ede na isi n'azụ maka na onye na-eji ije bụ ndị nwere n'azụ ụkwụ na-esi ihe so anyị na-ekwu na ebe ị na-ejela anyị na na-agbaghị eje so na ọjị a anyị ga-acha tata ike so na-aga isi nwaanyị Ohamadike Ndigbo Local Government Consultation Tour consultation and I want to go on that consultation to the beginning of the government. They will go on the motion and now support to reduce the government. The former Indian and to the government. Now, who would need a company? As of now, it is 500,000 naira. And we now support the SEN not being a debt. Idemili South I the most distinguished senator of the Federal Republic of Nigeria in the person of Igbo nwanne m nwanne n'anya onye na-abụ ọnụ agwọ onye Igbo ọsọ na-abịa efu ma sị na dike mkpọmkpọkọ onye a na-ekwu okwu maka onye na-ekwu nwe ihe ọ na-eme maka na onye tuwe dị ibe ma ya o nwere simbụl ndị Igbo ebe ọ bụla ọ nọ ọ na-erepụta ndị Igbo ọfụma o nwere okwu ekwutere anya asị na onye Igbo ekwunye ka onye a na-ekwu maka ya Ohamadike global Ohamadike ndị Igbo niile ofu nwa ụgbọ egbe ofu ụja eme ọfụlod mana o nwere eme ọfụlod adịkata abụọ ibu ọfụlod ụzọ otu onye His Excellency Senator Ohamadike OFR the
of APGA Idemili South, Ukwuata Joe Ezeanya, our TC chairman, House of Assembly, Anambra State, representing constituency 2, constituency 1, and other, yes. Ekele ichie onye na-amere ka ikpe aka ụlọ mana ikwu bịara abụrụ m onye ọbịa ebe ahụ nọ akwụ m ọfụma mụnwara ike nke ọba prince ebedu na-esichi m ike nke ọba nke mbụ ụbọchị m ọbịa otere akpa ọrụ na ọ chọrọ ichi echi ike abụba gị na ya malụ alụmefe ọrịa nụ na ọ chọrọ ochie akwụkwọ echi tupu Chineke akpọọ ya ụmụ m ga-aba aka ndị ọbịa na London mbata ọsị m na ọ ga-echi m echichi ma ọ nata nsị anyị ga-edita mmanụ ọsị m na ọ ga-echi m ya ife mmemme ya nsị na ọrụ maka nke ahụ ibe na-eme gị ichire m ya dịba ọma ya taa ahụ dị mma o ruchabere 3 or 4 years ago wezụga ozi a mbịa n'ọba ochie m ike nke ọba wee sị m ibe mezie taa na anyị zubebirima ihe ojichiwe bụ na ọ na-eso m n'ife niile na-eme mana TV okwu ọnụ niile ezusi ahụ ndị Igbo ọgụ wee kọwara ezusi politiks NCNC na onwere onye ọfụrụ na agba ọfụ na-azọnye ụdị ọkpa ama ọ ochie m echichi a wee na mmụọ ochicha bụ echichi otere aka igwe mmụọ ka mgbe oge azụ ike na ndokwa chairman of one chairman na Idemili South Honorable Ọlụchukwu Ilomelu ama ekele gị ịma na ịgba ama chọrọ chọrọ ya bụrụ ka ejede nọ n'ime ndị mmadụ ọnwụ ịnọ n'ihe oche gị na-afụ gị ana m ekele gị esi n'aka ekele all the one chairman ndị Idemili South ọ ga-adịrị mma ndị mbịa bụ ịgba ụnụ ndị Idemili South APGA na stakeholders na o nwere ihe mebere nnu wee sị na ga-agagharị jeso ndị pati iwu tupu kwuo okwu ibe ama bụ na kemgbe m si na sineti wee pụ na 2019 ọ nwere na-atụ ebe ọbụla ejekọta na afọ ndị Igbo mana America mana United Kingdom mana Germany ma obodo dị iche iche mma gwara ndị Igbo etu akpasị adịkasị na sineti na-anọchi ha na ya nọzi nkịta na ọ na-ewute ndị Igbo ịnata n'ụlọ Naijiria ndị Igbo, ndị Abịa, ndị Enugu, ndị Ebonyi ofu okwu ahụ ịgara na mkpụrụ anya ụmụ onye mmadụ adịghị ebere sọrọ be nne ya ma mmekọta na mkpụrụ abịa nwa ndị Anambra na-ekwu ofu okwu ahụ na ndị Abịa Chuma Ebuka kpọrọ ofu ụbọchị wee sị ọ ya ike na ọbụla ọfọsịlọ ndị Abịa na Anambra steeti wee sị na nnagoro ụzọ sineti nke ọgaghị Chuma biko na ma marakwa ịba anyị na nke ịjụ mma ma na-aza nke ọsị m mba na oche ama dị na Abuja n'ọmụ ga nne ya ka ọ gwa m ọ gwatara m okwu dọla na fon ọ sị na Ojukwu anọrọzi ndụ na Ojukwu were aka tinye m n'aka ma ọ nwe na Ojukwu na-arụ n'ọnwa wee na-arụ ya kemgbe ọnwụ Chuma Ebuka mee echemere ihe eche na ndị Abịa na-eche na-eche setansa ya dịba maka na onye aṅụ gbara ọbụrụ ijiji ọ na-agbasa ọsọ ọ na-emezi ọrụ na Disemba ndị a na-akpọbe ejiji movement for good governance bụrụ ụdị rama nwunye debe na village isobe bịa ụlọ national coordinator ụlọ ebebike na ndị otu niile ndị national officers bịara 27 Disemba n'ụtụtụ
gbakọrọ mmadụ wee bịa asị na nwaanyị ka ha kelee m maka mbọ mkpa a ga-eji nweta mmeri na November 6. Then na nke Igbo a ha na-enye mbụ na ha gara ịdọ n'aka na ntị mụpụta azọ sineti ndị ndịji nleta parliamentary research gana olu January 10 ndị Igbo niile dị na Ivory Coast, Cote d'Ivoire wee site 6-man delegation to my house. President ha ndị Igbo niile dị na Cote d'Ivoire, onye isi onye n'ise, chairman Anambra State Chapter Igbo State Union onye akụrụ so wee bịa na ndị Imo steeti na-abụ wee bịa nne na tụọkerezi masị na ha bịara ezitere ozi ka aga fụ m tụọkere ife ọgwụ masị m na ndị Igbo State Union niile bi na Cote d'Ivoire Ivory Coast comprising the 5 states na South East mechara nzukọ sikabazigaba Nigeria aga fụ long mgbe nọ na Senate abalị TV from Ivory Coast from Abidjan mbọsị ọbụla ma na-eche ka amalite m ga-ekwu na Senate a na-eche eche adịafụna n'okwu ma na-ahụ ibe na-asụ n'ibe na-ekwu maka ndị Igbo na kemgbe m pụrụ aba ga-afụzie ndị Igbo steeti na oweta ga-agba m na m ga-abachara na Senate n'oge ruo na ha ga-anata soro mee kampen ọbụla ego anaghị esopụta ego the same day ka some people nọ na IPAC, some groups members ndị party ndị dị iche iche wee bịa sị na ha bịara ịgwa m na m ga-azọ Senate ọ gwara azọrọ Senate na ha ji bịa hazi ọrụ ya tụọdebe m anya o nwere ihe m mere ọkwa ya zọrọ nke 2019 agaghị ozika kedu na anatọta nkịta profesor ọlụdị agaghị kem na ọ dị mma olu 27th of January ama m n'Enugu ndị mmadụ maka ọnụ ọma event center n'Ọka ndị Anambra Central na stakeholders ndị mata ebe a bịara n'ide ewee kwe na ha chọrọ ka m bịa gbazọ Senate na m ga-eji nata Senate ọzọ ndị ngalaba na-arụ ọsọ ndị Igbo ndị nọ n'indi so bịa na ndị Akwa Ibom kọmuniti dị na Anambra State ha mechara bana ọzọ mfụsị na Oyoyo na ndị Abakaliki ntụ ọchịkwa n'ihe niile nke a 27 January a sị na ezi agara n'Ọka afụpụrụ ya na vidiyo ịla kpọrọ ọkpara nkọ on Senator Victor Umeh na ọ nachara na Senate na ọ dị na mkpa etu a ka o si dezi na ndị dị na UK a na-akpọ n'iwu na ga-ejechi ya Senate wesị na onye na-akpọ okwu a na-aga azọ ụdị okwu a n'ike maka na ije ya eje nwere usoro esi eji ya nke izu na ndị pati na-ewepụta gị wee jezi ọnya wesị na ga-ejezu ndị pati na the 7 local government areas na Central before we go anything on that request. Oya ka malitere na 12th of February defu ụmụnne na Anọcha ndị local government ebe nsepụta ma mechaa pasa resolution n'iwu na ndị agba ya ndị mere na 27 January a ga-agbara m fọm ana na-esi ego anụtara oge ahụ ndị Anọcha ụmụnne ụgwọ okwu ahụ iwu na ga-edozi ya nke na maka nke abụọ ụmụnne wee debe Ọka South, Ọka North idem Ọka North na 20th of February wee debe Ọka North ndị nọ na social media ga na-adịbe mere ebe ahụ Ọka North niile wee juru ụlọ wee pụta wee kwụsịrị otu wee debe kwụsịtasị iwu na ga-eji nke n'ebe ndị Ọka South na Satọde nke gara aga ruo ebe ahụ ekwensị pụta ebe a ka m sigo n'Ọka South ka anọ na-ekwu okwu egwu na-ebịa kwunye m ndị niile ekwu okwu siri ekwube ndị eji ala n'iwu na achọrọ gị ihe esire
Dr. South all the TV man ABS. I'm the Idemili North. Idemili North, Idemili South, Idemili North in Yan. Or Sunday, then I have been on the room, gathered on the Levama. Opening in my SEN as one man, Professor Umeh. My political advisor, Governor, if I could go whoever the man is a no man is good man is good. He has to be very good now PDP. Okay, I am court in 2003. Let's go for 500 million. Two commissioners and deputy governor. The other one I went to go to my court. Council always said to me, no, my tribunal with that. Wait for also. Where am I in the other 2003? You don't even have to already got my son, already got my job. The Buddha, we didn't know to me. Well, when you want to get here, Scandal, who never on a south. I can't get up. I'm not holding an enemy. I don't come from the Idemili South. You all never in there. Don't have a political party here. Oh, my actual party here 10 years. Between 2015. When I came to 2015 and went back for 7 years, I can't now run Africa. I can't now walk. It's not in Africa. Election being as one, we will Europe. When they hear my party, I'm sure you never party. Let's break this Africa. This year, over 20 years, you remember of Africa. And you know, back to also. And you remember, Mama, young Zema, a mother of the other. All my music village is Africa. If it's village is Africa, I'm called Igbo. I will never go money. The women in my jobs is all presidential ticket to the PDP, like one Makana, only Igbo. I am first national chairman of PDP. You know the founding chairman of PDP. I was here at Jos. Other presidents. I was just like that. When Obasanjo went down at 2 million votes. Only were poor at Jos. If we go down and votes, Obasanjo, all Obasanjo. Even as they were 1 vote. Or we fought one. We fought winner. I'm not a PDP program. If I could go, no one have presidential candidates at PDP. Okay, we get December 5th, 1998. Local government election, first election answer. No one have presidential candidate, no one maybe na ward here, maybe na local government here, maybe na state here, if possible. But even the condition for ward and local governments, all they go down. I will not Anambra election now. Oh, Gawaka, we the chairman and December 5, 1998. I win 18 local governments to Anambra State, PDP. Southeast level PDP. All the local government election. More than Imo State. In 1998, as the chairman of the PDP National Electoral Panel, the whole panel chairman and councillors in Imo State, on behalf of the National Executive of the party, all the conduct here, we provide 27 chairmanship candidates and 305 councillorship candidates. How many are aware of Imo State? While the other, I gave Josh, I call him also. It didn't take women, Obasanjo and prison. Electoral members, Alliance for Democracy, we the Southwest, PDP are everywhere, and Southwest, and I'm in Yoruba. Obasanjo, we had an award there. Diana local government here, Diana local state, unqualified. What are you? I'm a general doctor, but what are you? Èyí maka anya na-eme ndị Igbo maka anya ka anyị na-eme ndị ugwu na ndị Southwest wee combine ya with vote ba
wee tụpụ onye Igbo. Ọ ya ka emechara mmadụ ebiri ruo 2001 wee rịta anya na PDP. So na na-anọsụ n'otu ahụ. Ka anyị nọ n'ịchọrọ nke ndị Igbo. Onye anyị wee banye ndị Igbo wee jikọọ aka ọnụ ọtụtụ ndị mmadụ. Anyị na Cheta Sokoye na ndị Anambra niile gbara ọkpụrụkpụ wee obodo ọbụla eji APGA nọ. Ezi m APGA. APGA nọ maka ọdịmma ndị Igbo. Ibe ọma mere oge ahụ ha bi n'anyị, ọ ghara ịla akpa okwu anyị wee rie anyị na ọgbọ etu o si rie election eme. Anyị mee election 2003 merie Bazukọla Kalori, ọ bụrụ usoro election ahụ. Ọ ga wee ihe niile ka South East na ndekọrọ ya ndị ndị PDP ndị Obasanjo. Oge ahụ mụ abụ chairman anyị na-amụzi ọgụ. Onye mbụ chairman ga-enara ego ahụ ndị PDP nyere m ndụrụ ajụ ka o ji nara obere wee zụọ ọchịchị enyi wee kwagha wee fachịba anyị si na ọ dịghị president na kesi na kọt si were enye ndị PDP so rapụzere ya ọ bụrụ ezi nsogbu chairman wee tọrọ ya n'akụrị ọ mụtọrọ ya n'akụrị wepụ ya chairman tụrụ otu otu ebe ọ ga-adị isi ọ bụrụ ma na-asụ oyibo ndị akụrịsị oyibo ndị ọrụ ịla gị ọ dị ka ije kọt ọ mekọta mkpọrọ na-akpọrọ n'Ojukwu maka Ojukwu kwuru na anyị ọ ma ihe o mere wee kwuru anyị ejekọtara na festival ọ daa na festọp otu ego egwuregwu eje kọtọ na pil ọ daa otu ego egwuregwu aje suprim kọt akpụrụ akpọrọ mmiri ahụ na-etu akpụ si na APGA anyị na-apịa ọrụ na plan wee nọwazi ọrụ wetakazie tike mandate ya na 2006 who are the PW1, if I can call them young. I'm going to witness for 1 month of that of APGA. All you can do is buy my win, Peter Uwe governor in 2006. It's not just in the end of the time. Before some role, they can APGA. But I'm a line of the APGA. Nandi issue of APGA. Ndị na-adịghị ka Anambra State na ndị ji ego nwee nke nọ n'APGA. So anyị nọ ndị a na-emegbu emere a na-esi Abuja gaa nkwalite onye niile anyị dị ụka kọt. Ọ ya ka anyị ji were bụrụ onye isi APGA bụrụ nwa na-abụ collation agent APGA for every governorship election since 2003. Mụọ collation agent for Peter Obi 2003. Mụọ collation agent Peter Obi na 2010 na INEC. Mụọ collation agent Obianọ na 2013. Mụọ collation agent Obianọ na 2017. Apart from being DG of his campaign, Mụọ collation agent APGA na November 6, 2021 for Senator. Ihe ga-akọrọ oge a ụmụ mmadụ na ọrụ ihe nke egwu egwu ihe eji etinye n'ọrụ a bụ n'ọnwa ma ihe a na-eme mụa ga-echeba ọbụrụ wayo bịa gbaradobe na ọya na November 6 apụta eze ihe ndị nne na kampen ụnụ fụrụ na kampen a bịara ebe a onwere m anya ejero oge a sị na na-apụtazi ilo onwere oge anya gọọmenti na-ejero November 9 ekwuru a ga-eme elekshọn n'ihi ala ọmụnwa chekitara ihe mere elekshọn otu n'Abịa anyị wuru na 2015 n'Abịa fazuo eloshi anyị wuru no 14 local governments out of 17 faje na 2 local government then results wee mee anyị overtake 82,000 42,000 ana achebe egwuregwu etu akụziri ruo taa ikpeazụ wee banye nwere nke soro udo ka anyị finish collation na November 7th anyị na-agba first a ga-ewin no 18 local governments na Anambra na November 6 mana ihe ala adatabere maka ha ga-eji jue na Satọde abụọ ndị ebe akagharịa ya November 9th onwe ka si INEC n'aka narịta ụla kpatara ebe 5 AM ebe 3 PM kunye wee sị na ihe a na-agazi mgbe ndị na-aya ọzọ n'ihi na mere 148,000 registered voters na-enweghị ebe azụ ede 80,000 from ndị na-agba sekọnd ebe anyị overtake
aka bụrụ bụ etuka abụ si wee dị wee sị mara na ahapụ na enwere m idea mbe na-emenụ wee kpọọ gọvanọ si ebụra m chọrọ ime ihe ya na echi ịma na ebe a ka a na-agba jibajibaj wee sị gọvanọ na ga-ede ọtụtụ nke ihe m na-eji ime nsị na ga-ede ka nọrọ ebe ahụ ka m pụrụ eri ihe out n'ihi ala maka ndị dị akwụkwọ dị na-agbara na n'ihi ọsịmụ dịka ga-esite sekuriti kwa nche na ga-eme enye m 2 hillock bands of policemen ka m tinye na ndị nke mụnwa wee debe n'ahụ wee kpọọ onye nke na-akpagharị kịta asị ya na azọ sineti na-eke ego mkpọ ya sị abịa ka o so ndị ihe ala in the morning of 9th November ọsị na ya na-eje na sekuriti ya drọ na ya na-eje si oge mkpọ onye na-akpọ Dr. Ben Nwankpọ ọbịa 8:30 in the morning next day 2 bands of policemen governor said I move into here ụlọ oge na ndị amị na-alamba ọ bụ okpokoro ga akpụrụmilu gate GOC wee sị na ha na-aba taa iwu na nga aba ebe m ga-ebe akwụkwọ na iri ga-elektọ n'ebe a ụlọ abịa na online ekwesịrị na Nigeria mkpụrụ ebe a n'ihu ndị amị asị move if you don't move I shoot to side ma m jere ebe a ka aha igwu wayo ama jere ebe a igwu wayo n'ibe m jere ka ndị chọọ na-ekwuro wayo onye na-anya tọọ na-aba n'ime apụzie ebe a na onye bịara Major General Labaja GOC today onwere onye na-akpụ ego ọzọ ka m nwere Imo steeti protest na-ebanye asị m move taa m move awụfaya ya ochi afaya mana nwayọ anyị ndị ejidere rigiri election dị na election pọtara na kansụl anyị anyị wụrụ ọbụrụ tasụbanye ena m etinye ndụ ndị ije a adị m aka ụjọ o wee ndị Igbo mma achọrọ m ka ọ gbanwanye nwa so having said this ndị Idemili South sineti a afa mbụ Senator Victor Umeh ọ dị ọgwụ Senator Victor Umeh ga-aza be like that because once you're a senator always the senator nke a na-ekwu na ya azọkịta ndị wiile ma ọ na nzọ ya wiile nke azọ Senator Victor Umeh so ebe ibi ya the title mana etu fesi wee dị ka anyị si ka ngagharịa jụọ ndị anyị ụlọ chọrọ ka anyị dekwa zọrọ elekshọn ọzọ yet even the agreement na 2019 na anyị gbasịrị mbọ rie nne mana ọ bụrụ na mbido vice presidential PDP atụwasịrị PDP na o were vice president onye vice president disadvantage ndị afọ mana emechara ya ife anyị mere 85,000 na Anambra Central ọ bụ obere vote onye nwere 85,000 gbara face na Anambra South mana anyị ga-egba sekọnd so a ga-enye ụlọ ekele pụrụ iche maka nkwado ụlọ kwadoro m and anyị na-ezi kọt ndị Idemili South gbara witness amaghị Chijioke bekọt azie gbara witness na tribunal mana anyị mechara ya wii papa oluzie ụbọchị ya azụ judgment ọsị na-azụ aka azụ emere edeela resọt edeela judgment edeto ego ya nnabata ya n'oge ọta kele mmadụ niile ebe m ga-ekwu na ịfụ ọsọ edo ọgụ ahụ na ụkpara ọnwụ na ọnwụ ịdọrọmọtụ ọnwụ na a ga-aza okwu a ndị pati m ga-agbata isiokwu welu si m dee zọọ ọ ya abụ na-eme nwanna m n'ụkwụ na ndị na-ekwu ejigo sineti na 2018 ibe na ọrụ 17 months within 17 months ahụ ife niile na-eme na sineti onye ọrafụ ya oge m na-eje agwa m na ndị sineti mgbe ome kampen 2015 ahụ na ndị sineti na m ga-agba mbọ ka a na-akpọ conservation project na onwere ọgwụ na m ga-eweta ya ụlọ na m ga-eweta ya na m wetacha anya na bifo onwere onye na-eweta ha na-eji mọ na eri nta na na-enye ego dị na ya na m weta na a ga-eji ebe ọrụ
na ga-eme sure na ahụ nwata mana e nwere ihe ọzọ ga-eme ndị be anyị na ndị na sineti a na-akpọ ebe ndị redio oge ahụ na ndị na sineti na m ga-ekwu ọnụ ndị Igbo n'ebe ahụ ekwuru etu a oge ọ kwuru wayo na nke 2015 wee ka nwere na kọt okwoge n'agha the election gbachiri ọkụ ndị PDP a na-ejile ewee luzue 2 years and 5 months ọzọ ndị nọzi eso ọsọ 17 months oge mma mana agatara na ebe ahụ okwu ogologo a wee kpọọ mkpụrịkpa na sineti na onye Igbo abịago onye ma ife na-ese okwu na Naịjirịa ama ife na-ese okwu na Naịjirịa ama ife ji ata ụlọ akwụkwọ bụ ndị Igbo ọ maka agha emere n'ụlọ ọzọ ji akatakwa ya akatakwa onye na anyị mere karịa nke ahụ wee sị na ga-akpọ ọdị ahụ na-agbaghị ya eyeball to eyeball motion niile na-eweta ebe ahụ ahụ how to tell them na ndị Igbo so ndị Naịjirịa ekewite ndị ọbịa eke na akwụkwọ na ndị asogbo n'ọbịa tie ekere n'ime eme ka ndị Igbo abụrụ ndị Naịjirịa ịna ahụ demokrasi andị oyibo ị na-ekwu ya ụta mfi ya ịna ahụrụ ọchịchị ndị anyị onye ka mba ebe ahụ ihe niile kwuru ebe ahụ ma gosi ya maka ngosi ya na nọte aka otego n'ụkwekọrọ ebe a mana nwa mbụ na na-ewe ga-eweta $6.8 billion na-arụ ya na west na-arụ ya na north etinye railway nke si Port Harcourt Aba Enugu Makurdi etinyere ọnụ otego uru na etinye apasara tinye if I am making a rehabilitation from Aba to Enugu, tell about from Port Harcourt to Aba before tell another part is Aba. One about from Aba Port Harcourt to Aba now. Aba give you Enugu. Enugu here they will answer. I was saying here go I was there the new standard gauge. How many the students? Enugu students, I was saying I get scam ndị na-eji egbe ndị vigilante na low country ọnụ kwuru na sineti okwu na ihe eme na Anambra steeti a na-agba egbe ndị vigilante na-agba egbe a na-ebute egbe a na-ebute egbe n'ọka wee kwuru na sineti wee sịba na ọnwụ na a ga-akwụsị vigilante si hapụ nke Anambra steeti na ndị na-alụrụ vigilante na Anambra steeti bụ ndị obodo mapụtara no is no retired commissioner of police. Whoever Bamba, we say IGP of police, you have Anambra State. Number 2, when a man one and I can't be mad anyway, and they go see on TV. We tell them we go and tell them you go outside, go see on TV. What is the man who go to the table? If you are not taking they go see on TV, no way na wrong. Can you give them that corona? Can you give them national? Can you give them that whatever they do they matter? So what party will know or happy to come 3 days after, President for IG say I can't start the order. I can't start the order. That's why you have to be like that. Oh my God. If you can say that I'm great international airport, or the local airports. Now, Conway has government waiting motion 30th October. This goes on for motion 45. Maka ntị ya na motion mmadụ niile na-asọpọtụ ya na ndị Cross River na ndị Benue 45 senators co-sponsor motion ha na ntị ya nọọ imegide ndị Igbo ka ọ bụ ndị Igbo nwere only 15 senators mana ndị Israel ga-adị 45 plus me move the 46 all left don't na Senate before I leave. Every without that motion I pass ya ozugbo wee nye federal gọọmenti ọga ka ha jebe ọrụ wee Enugu eje rụọ ya ozugbo the airport is safe international airport today. Ọrịa na-ete ime ife ndị ọrụ dị iche iche ọmụaka wetara nomination ndị ya rụọ na EFCC commission December 11th ndị Hausa sị na ndị wetara amaka sị paasị anya nne na-enye onwe onye Igbo na ya onwe onye South na ya mmadụ isii were mmadụ ịnọ from ugwu tinye were mmadụ na-abụ from South West ndị Yoruba tinye South East and South South nwere mmadụ a na-egbu nke paasị anya nwere kata ga-elu Senate President Akpango na
always said to me, it's a thank you, Mr. President, wait to be report everything. We're one year, and Carolina. Now you with the Buhari, who were two in the southeast, we're two in the south, even if here, ndị nwere Igbo na one state, another California, ndị Yoruba nwere California, another California, near south, near southeast, or where down at Senate. Maka ndị na ji aleba na agba ụmụazị. Former governors living on the land, former the third general Senator Umeh OFR Senate, one on the vote. Jeremiah Useniba, ndị na Abakata, one on the Igbo. Na-ekwu ụgbọtọ ọrụ n'ime anya oge ị na-abacha na achị ana m asụtabiri abụka nwatakịrị ana m nọ na azụ ya na-agba bọọlụ ebe n'anya ga-eti usoro wee tụọ na ife a na ha akasị akapa rụọ arụkọ ọgwụ na mmegide dị m ya ekwuru anaghị ya ndị mmadụ tinye ọnụ maka na dịkwa mkpasị ọma gọvanọ Kano steeti gosi kpachara na ọmaka ọ bụ ndị na-ekwu na okwu ọ bụrụ ebe ndị Igbo na ọgbakọ anọrọ etu a ekwuru na chapụ ya nwere onye aka elu na sineti ndị Hausa nwere onye ndị na-ekwu mba ife ọbụla ilo ebe a gbanwetara ekwe ha na onye aka elu enyere ọba ga-ekwuo so ebe ka anyị si nwere anyị wepụta onye emechie ụzọ site ndị Igbo gabere etu abụọ akwa ihe a na-akpọ close door session that day ọ bụ na-esi Igbo na-ezu vidio ka a nwere vidio na ama na onye a na ebe a abụrụ ya na-atakọbụrụ mgbe ndị nke steeti president sịba Ahmed Lawan oge ahụ ka bụ steeti leader ọ start economist where they say eche I thought you are a human being you're not a human being with PhD and you see injustice you support injustice I'm disappointed in you Senator Ezeanya n'obi na-eme ndị ugwu niile wee kwuo Senator Idemili, former governor of Dist, Senator Victor Umeh OFR, Senator Ibrahim, former governor of Yobe State, Senator Umeh OFR, na ya dị tọrọ ihe a ọdụrụ mma etu a ka anyị siri kpebie wee ma ncha na plenarị Senate President wee kwuo na a ga-adị tọrọ n'isi atọ Buhari na aka ya aka. From December 11, 2009, from the Local Government to October last year, on the Constitutional Board of the FCC, waiting on Imo State, Adeze Ugumba, one Ukwuata Nnokwa State, a member to represent Southeast. And we don't follow those states, to represent South. When we get cross river, no secretary to the FCC. Let's go to one time later. Manoga must not say, and the kind of 5 years. Other video. And they circulate most of them have watched it. So, without kind of devil with them. Already they show Nana, they have a million. Over the Senate, even a Senate, even a equity, fairness. Always I need to see the problem in Cuba. All you know, the Madanya, all you need to represent the Madu. But not only also the men, even the American, all the recorded. But no one was by the back, the Senate was a group in the Madu Willie. With the Western and Nigeria, no asking for people who are now, I didn't do the Senate. Western. Na ndị Igbo ga-anụrụ agha ndị Igbo na-arụ bọmbụ ojukwu bọket agha wee bee unu were all scientists unu utilize on their ingenuity fantasy wee nwụcha ma ọ bụrụ obodo oyibo necessity is the mother of invention na ọbụrụ obodo oyibo a nụrụ agha ya bee ndị amalụrụ obodo Igbo ama na gọọmenti aka kọkọrọba tinyere balọ Nigeria bọmbụ mana bebere ọsọ ụlọ na sineti na-ekwu maka ndị IPOB ụlọ na maka ya ọ bụ kwụsịrị agha enweghị ife mere
National League and the Igbo people go and make the Igbo people happy and leave IPGA alone. They could not in a video. And they could start on TV. Also, they on TV. They could not like it. And I got to mark. I will be more leave. They don't like it. I'm leaving. Another way to put another thing. Another woman and the president. I saw all this out in some people were the president. I want to have a team in Lake and Bishop. Not all people. Only we have president. We are not a private customer as well, Senate. Because the way they corporate conference, we are not all the Southeast. Where will you give me? Who will you do here? So the guy that is going to go, I need a no one happen. Akana, within our window. I want you to have a say, you will see them anywhere again. Every I would have a 50 million aspects. I rejected the money. More victim, I didn't take it. I was saying, like a year, MS president, but a day ago, a better I can't afford a day. One ticket on Friday, they were Atlanta. Fajala Tuesday, May FL, not on Friday. I didn't collect the money. This is the type of representation in the band. I draw my creative. Because of an engaged idea, we put down and show you the Senate. Who will you go to? Now, 2018, that was my Senate. Over Keke, I like every single district in Nigeria. On a day 31. We were back in 2017, then 2018, we were second in the band. A whole lot of my secretariat, you know, one of my secretariat, with a graduate in Anambra Central. I was saying, I get found the term came, and then the band. I just came off. Only in contract cause supply at Anambra Central, no Igbo state there, somebody there, no Igbo. We got to get on feet, a lot of them. We meet them at SEN, no Igbo today. We say, what we are going to get back, even the money, 134 million. Now that's senators, like a higher supply. We have supply go about 10 senatorial zones. Then Anambra Central coming back. So you see, Anambra, ya beach or food. Yamaba no way, or say yes. Olu Ethiopia, Anomia, Akobatia. Wesimo, check the name. Or someone will be contract supply 31 kg to Anambra Central, more than 4 million. Over the place in Vienna. You see what they do? I see 9 years, 17 million. Who was that count? What was 17 million? They were just 17 million. He said it is equal. Who will know? He said that one never. He said, 1 week. Only to make the get at 1 hour and all that. If one man in an NTA, he will know it. Oh, more than me, after I have one hotel, who don't have also. 10 days after, although they came part 1, put here longer. I tell you at 3 points. I was there. Idemili South with 4. Because I came 4 times 7 to 28. 3 4 oh, this is how I was there in the money. Man, how now with 17 million? You can't get 2 more money. Can you go that alone? And when you go plot of land, you just negative. Where was here? We just want the bank. So, more are they a morning out of an apple? Now it's a scholarship for indigent students. So, she will look at them. Dr. One of my locals. Oh, yeah, the selection, the interview. We went to 70 students, indigent students, with brain.
I got my university at 2018 and gave them scholarship in my university. From first year to final year. Idemili South LGA. And well, 10 students. Yes, scholarship. I went there back. Before my average determined on the University of Nigeria, on the physics, on the 4th year now. Onye Okebroye Oyalo. Ọba Chidogo Francis, on the University of Jos, Medical Science, on the 4th year, onye Obahanobi. Emehike, Emerebele Genex, on the Federal Polytechnic Academy, on the Industrial and Applied Sciences, on the final year HTB, onye Umeh Nobi. Unachukwu Emmanuel Chisom, University of Nigeria Nsukka, Agric Engineering, one of 400 level, onye ọkụnọ abọdụ ọba. Unachukwu James Chukwu Ebuka, one of Federal Poly, one of the computer technology, all graduates, onye ubiri n'ọba. Chukwu Emeka Blessing Amala, Imo State Polytechnic, Business Admin, final year economics. Onye ụmụọba ụmụọgani ọba ụmụọba ụmụọgani ọba Okoro Mario Federal Poly Mechanical Engineering ọnọ final year onye akwụkwọ Adegbo Soto Daniel ọnọ Hospitality Management na Federal Poly ọnọ final year onye ndị obodo Ojoto. Mmadụ abụcha n'obi Benedict, ọ nọ Unity, ọ nọ agriculture, 400 level, onye Igbo nwere ọkịtị. Ọgwụ ekwe nọ nso Franklin, University of Nigeria Nsukka, ọ nọ pharmacy, onye ụmụdunu ọkịtị. Ọ bụrụ azụgara university for Idemili South. And ọbụrụkwara na akwụrụ ụgwọ akwụkwọ, nkwa ụgwọ akwụkwọ, a na-emeta ego eji ebe akwụkwọ ji akashi. Ebidoro 2018, I went to 2019 and my election, I couldn't go back, I didn't succeed. But I paid their school fees till today. Without even the sense. Almost winning. 2018 budget. It's a construction of primary health care center. Number, Idemili, all the communities around the state. It's a construction of pavilion and Nobi. Ghana, all the abandoned. I will come to it. It's a construction of and furnishing of classroom block at the secondary school of ATC. It's the year. Now I'll come to that and I'll complete it. Then it's a construction of hospital building. Now all the stops. Yes. Even that the day to have a man that has Senate. Why he came on children when they were moving. Ohamadike Ndigbo, I want to my credit of frustrating this project, despite the event that I allocate to them. All I can have I will do 68 projects in 17 months. They know me. They know me. I'm a young know me. What I can know when I'm married my Facebook. Pass a photo, about the meeting. We get to that project is one Prince Ojoto. I can recommend you. About that, I can recommend you. For the TAPD to do the work. Makaneti and Anambra River Basin Development Authority. Over so many ministries here in the Ghana. Over why I am called Mrs. Freedom Money. When you say, over I can go to the ACC. Macaulay name is here and Anambra River Basin Development Authority. Very nice here. However, no one, no one states. Can do that. It's the normal contractor, Mafia. I was surprised to do no. But I didn't come over.
until project here. I don't estimate for ego unless we will with contractor. First of all, you're going to Senate. The constituency project contractors are at their office here. But how am I going to all the hours, all the hours, and recommend you but I'm doing what this now. 3 projects in the value the money. One of our governments. So now, one of our competitive projects now one couple. Only now that we are even when I tracked Anambra Central in 17 months, 1 billion 340 million naira projects. 2018, 800 million. 2019, 540 million. Even the Senatorial zone in a year of 266 million. All my Walanya and on the 8 committees in the Senate. It's never yesterday. Other local governments so now we projects. One year in 17 months na Senate. We is 11,000 loans. I can't imagine who am I to be as Senate. God is going to be there. Only na kuisi ya ndio nani. Baba wewe unataka kwa hizi. Omo akoro. No, na kwa wewe anaba ndio wike. Even the next day when I'm on running, and next year, I'm going to be terrible. Even I'm a president, I'm going to be a president now, 2023. If I'm going to be a Senate, I'm going to be a Senate now, 2023. If you're unless you will not be able to make without another one. That is the only condition. You must find senators who can come and stand up and speak for our people. Who know what the former governors? Who know what case my EFCC? But the man who buy the bag. Over the Kenya on you, and I call you all this my boy. Go on your streets. On our bank, on our group, and go away. And I record with the record. What the under the now, name consistently. Of instead of winning that record, open and not confront them, I will say more outside. Because of the budget, who is your queen now? So I want to tell you that if you take the right decision and you want to stand and focus on Ife and the achievement, that I will be ready to go and carry the cross one more time for people. All together. All one can come, all the possible, all continue. Can I disappoint any people all over the world? Now call on me to go and protest. Nothing can hold the party. On this note, I'll raise my case. You know what? My home and politics. Oh, when you are going, I say, who may get a snake? You don't have to go and pay you. I'll pause it. I'm not going to you. Na primary happen. I say, go, may go, the Tamil the I want to get to when they are not man. I get to the 3 governors. Anambra, senior one, we will say for before. Oh, na get to when they are coming go. How about our drama about my group? I say, oh, I'm going to go. Can I pack there? Man, I don't know. Don't actually get the APC. Don't go back and answer. Or what?
the resource and the third round of the Igbo. So I'm going to go to my no, I go down. All the hours when you get a cloth when you get Nigeria. If I am a Senate, I am a Senate. No, you will do. We are the people who do not have a legacy. We give you a mind. We have experience. We have the language, the parliamentary language, the English take away. I'm a super Even a Senate, so you will remember introduce, no matter what it is. My name is Senator Victor Umeh OFR, Officer of the Federal Republic, representing the good people of Anambra Central Secretariat. All national President Nigeria in OFR. In the Anambra State, you know OFR in Rotterdam. Many now they will be Rotterdam, and then I bag. Yeah, we Senator Victor Umeh OFR. Even let you na chamber. I'm on Igbo, we respected Nigeria. When you went to the India, I get that, so I am challenging. When you take a group, I'm not even well, but when you take a national honor, when you're not a kita, what are you going to do? You are each other, like what I all over. Now, me, well, 46 titles. Victor Umeh. More than take over. More than take the one I know. More than take Ojoto. Ojoto. Ojoto will be all more than the slow. I get to it. I didn't have to see here today. Because this is my son that has turned back to me. I love him. All my house was set in 2011. Ụmụ ejima bẹ́ẹ̀ zẹ̀pẹ̀lẹ̀ ọmọ mọ̀nà àwọn akwụkwọ n'ojú oge ka akwụkwọ mọ̀nà akwụkwọ na St. Paul bịa ọmọ maka tebuke ọyọ ọga akwụkwọ mọ̀nà akwụkwọ politics agwọ ọmọ eji chọrọ ịchọta ya esi n'okwu law should always reign law dịka ọra mma n'ala Nigeria ọbịa so na aga amara the next thing when you don't know APGA aga Ojoto otake ibe no mwana na ọwụrụ ya ebe ya maka na chọrọ ịfụte mmadụ n'igbo na ọrụ metinye anya wee bụ ebe a na-ekwu ọnọdụ a na-arụ ebe a na-eti ime n'idiri Okediali or Okediali, yeah, Dinka. Onye nwere uche, gwọọ ọrụ isi, malite, egwu ala anya n'anya, ọ dị ebe, gbara arụ, thank you. God knows what is. Akwụkwụ, hey! Mepere m anya ọ kalụ n'aka ka ọnwa, ịtụ anyị n'oge nkesịrị eme. By 2019, almost to Nabubu, whenever I see on the one vote, project Nabubu, placement of number one. Just very brief. I'm appointed. I am the people. Senator before who favorite motion. Maloko Soda, Nuko Soda, when I said it, who in the Abaribe, the Japanese governor,
So ọjọ́ ìfọyà ní eyín n'abalị kò sí ya. Ebe ahụ emegide atọgbọrọ. Ụna anyị ekweghị ọtọgbọrọ. Ọkụ olokwu a ga-eje ebe ahụ. On this note, Idemili South, I hereby move this motion that those in support that if Senator Umeh will go back to the Senate, those in favor of this motion, say aye. Those in favor, say aye. Those against, say nay. Those against, say nay. The ayes have it. Ohamadike Ndigbo maka na onye so Ohamadike na-azụ ada amajigiti onye gbara ụzọ ka anyị si Ohamadike Ndigbo bụ awa damage controller na Africa onye ụpapa ka anyị fụrụ anya n'Africa. I'm here to support the motion apathy na Ohamadike Ndigbo will go and represent us again for the super holistic representation like an excellence. We are still clamoring when Ayoya no get and Yondo. Can all any the body close to Adam, but can Ohamadike for the voice of the voiceless. He is the voice of Anambra Central, the voice of Anambra State, the voice of the East. Voice the people that are welcome and legitimately. I hereby second the motion for Ohamadike and Yondo. The chairman director of Government Motors and Government Electrical, Bobo, top president. APGA, APGA, Excellency, Global, so, I'm the one of those who follow politics of Nigeria since 1960 when I was 4. I became flag independent. Okay, I made one activity. Now, then, I will get one job. Everyone Ohamadike is a revolutionist. Then I one, I'm a personality. Two, I'm a careless dog. So the man that put the quality in others are shy and regular. The one of the year, who will never. Oh, never get this one. Okay, let's go to the main one. Woman, never go to the and that's the reason. See that for my one day. Also, whenever they get it, your opportunity is a 1%, and you don't have that. But I come back.
To represent Anambra Central, and you know the time you are. The Idemili South, so that you never go on. Why you not say that? Because they don't do it. So, if I get that, so they can't do it. Nobody here. So, you know, I say you. But I say you. Indeed, for sure. Because Local Government Consultation Tour
wee bịa